my people. It don't happen again. It don't supple. No be small thing. No be small matter, oh my people. Mathias Ezeaku again, oh my people. He don't boss come out again, oh. No be small thing. When I see this poster, so Mathias Ezeaku don't use the day shine. No be small thing, oh my people. Wahala not the finish show. Wahala really dey honestly. Mathias Ezeaku no wan leave all these people for waste at all at all. May e no come be say I too talk my people. Make una regard. When I begin to tell my people that the reason why Africans are poor is because of Christianity. Christianity is the branch of poverty in Africa. And European knows the reason why they created this useless religion and the useless name called Jesus. Like here now, you can see here is full of church posters from here to here. This is where a man is building his house, so this is just a fence. Now, come to this poster. Look at the demi here. Can you see the demi? A 2-day program, demi, Operation Wealth Transfer. You see? So the topic of the program should be wealth transfer. So how do you want the wealth to be transferred? Europeans use the production of the items that make up this mica to transfer wealth to their citizens. Now a black child who don't have a company where cars can be produced in this village is hosting a program of wealth transfer. If somebody like me is a president of your nation or a governor, I will arrest you, put you in jail until you explain to us how the wealth transfers. You see, this is the reason why blacks are poor. So Jesus is coming to make wealth transfer from you, not even hosting a program of telling people on how to create wealth. Yeah, if it is that program, I'm not against it. Because it's a program that's supposed to be hosted. At least tell people what they will do to make wealth. But here is they want to preach with the name of Jesus and tell you how wealth is coming from Ezeaku pocket to transfer to one chicha who is a wheelbarrow pusher somewhere in the name of Zionist or Adoration member. You see? Now the demi of this one is moved to the next level. A black man wants to move to the next level by traveling from Mediterranean Sea to Europe. Now he will target that the program has come to fulfill. That he has moved to the next level. Now we want to, very soon black children will start celebrating 2023. And if you can ask them, what do you have to offer the world in 2023? Why are you jubilating that you have counted another year? Is there anything you are going to offer to the world? At least to save a pregnant mother today in China. Create a surgical equipment that will save a dying person today in Japan, in Holland, in France. Oh, are you not a human being? This is it. Wealth transfer, Operation Wealth Transfer. This is the reason why Jesus and his followers, this thing is the reason why blacks will never even get good governance. With Christianity in Nigeria, you can never get a good governance. With Christianity in Nigeria, you will never get a good governance because religion have made them not to believe that the only thing that will make a Nigerian person great today before the world is man. Man, which are the government. No Jesus, no shrine can make you great. Except man. Man. You know? This is it. Operation Wealth Transfer. You see them? All this thing, From January to December, program go Operation this, Operation this. Equal chat for about Halo Weather. I see on the road. Manos are the home. Driver, we won on. A 100 driving school. Moto me go spy. Engine 919 a couple motor arrow 1946. General any engine 919 made in 1946. If I see I know one maybe. Now I know 2022. Onyoji can ekuno one maybe. Odoga na moto ndocha roloketa. 91 ha loketa na mona ga use in 1975. Ndị Igbo ji uche ha arụpụta ihe kpọọ ite
lụọ ọgwụ lụọ mma lụọ nkata onye ọjọọ anyị nwa generation bụrụzie Bible Luke chapter 5 ga-emeziela anyị those things. Isaiah 10 verse 2 jewe n'ụka jeni ko eribe n'ụlọ ụka jeni tibele Jizọs aga m akụrụ ya aka jekụbali Jizọs aka onye iberibe operation one transfer na ụzọ anyị ebe na transfer wet na ka main road anyị dị na ụzọ one lane na anya keke ma park chisi everywhere na ndị ojii operation one transfer na anya njam onye nke a na-akwanye ya na moto ebe a doje tọgbọ n'ụlọ ọgwụ na ụzọ ebe ọ nọ mistake na ọ bụ n'ụzọ a kịta na nwe moto nnezi elu otu obuta ya na gịfụ na-azụ ka o ji aga ihe itie ya moto a n'ugwu spinal cord echikapụ oje wenye ọkpa na orthopedic nwanne nwoke a na-arụ breki moto enwere breki otu ọ dị kịta ọ constructor ya dị moto niile dị ebe a nyanwa na-arụ ya ma nke a ma nke ọfụla ma ndị dị n'ilo nyanwa na-arụ everything ihe na-enweburo breki obido from it construct there with the pipe na pipe o jizi arụsị ya ka o kwesịrị ebe megide ya ihe fọrọ gị kịta ọkwa jos ka a na-eproduce pipe a na Ọnịcha onwe ihe ọzọ sị gị operation wet transfer bịa bụrụ sorry my brother bịa bụrụ tipa m ebe a wet transfer wet ya transfer bịa mbịa gị tipa bịa bụrụ ofu na nwa n'ebe a ma bịa ka nje nye gị one plot na museum onye riri eri mba bịa were 4 dek n'ebe operation wet transfer sị gị mechie anya imechi anya na-akụ eri n'ogide ịgụkọta egwu iko eriwezi akụ eri ọ gọziri m n'afọ gara aga ọ gọziri m n'afọ gara aga enwere m onye n'anya na ọ ga-agọzi m sọsọ onye ojii ka God na-agwa okwu God na-agwa onye ojii okwu gwanụbele gị na anyị nwe ka dịka anyị ga-esi bikini ndụ ka mmadụ anyị chenye n'ebe a kịta nweghị onye tii na atinyere echichi to protect us should the case of emergency ime okwu otoro Bible. Can we go to the book of Habakkuk? As if na mbaka don Japa na mbaka no US na oyira oyi na atukwu ya ọgọ m nwoke mbaka oyi na atukwu gị no Angelus Monastery fro mbe ije gị mụtara ike esi arụ fan jewe ebe ha were ibe gị ebe a onye ụmụnne ya na-arụ aeroplane kpọrọ gị na ya nọ na-ekwe n'aka ọ na-ebighị aka n'isi na ọ bụ fada onye ọcha che na gị na ya bụ